you don't know how to even do RPG. I don't think your Igbos are getting better. No, we are getting better. Are you sure? Better. Yes. 100%. Show me your Igbo. Yeah. Akakaya, akatiubale mema, oremubeya, kenewa yebeno, isi kendu, kenadigi ataka. 1 or 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, take it to 10, read. Yes, Lord. Those medical pills are pushing me over. Hello everyone, welcome back to our channel. This is Mba Angel Story. Have you subscribed to our channel? And if you have not, why not click on the subscribe button and be part of this our family. Today our kids will be attending Igbo language class, and so we are just about to leave our home for this. We have to travel about 40 minutes drive to get to the Igbo language class today. Onye na uche taa anyị na-eje maka ịmụ asụsụ Igbo. Kedu ka obi dị unu? Nna m, obi dị mma maka ịmụ asụsụ Igbo. Uche ke maka gị? Nna m, obi dị m ụsọ. Obi dị gị ụsọ? These days, our kids started Igbo language learning classes. They have attended this class twice. Today, as we are leaving, they will soon join other kids in this Igbo language class, and this is going to be their 3rd time in the class. I really want them to be speaking my mother language, which is Igbo. They are very good in speaking Korean language and English language, but I want them also to be very fluent in speaking Igbo. And they started attending Igbo class, so we are about to move to the Igbo class today. Join us. She's just looking at it right there. Irina, and I'll do something like Asusu Igbo. Ọzọ. Asusu Igbo pụtara na Igbo. Ụbọchị tata anyị ga-amụghalị ihe niile anyị mụrụ oge gara aga. Tata anyị ga-ebido n'agba nke mbụ, ya bụ mkpụrụ edemede Igbo. Kwuo na ya. Ọzọ. The way we have it in English is the same way we have it in Igbo, but in Igbo we call it mkpụrụ edemede Igbo. Ụfọdụ zatara ya, ụfọdụ azataghị ya. Ngwa na mbụ koro n'onwe n'aka. Clap for yourself. Koro n'onwe n'aka. Ọzọ. Ọzọ. Okay, ngwa onye ọbụla mere gịnị? Gee ntị. A. B. Sh. D. E. F. Mi. Ni. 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 Ọzọ. Ni. O. Ọ. P. Re. Re. Your tongue. Re. Se. Se. Shi. Shi. Ti. We. Ye. Z. Ọbụna ghọtara ya. A. Akwụkwọ. Book. B. Bịa. Come. Shi. Chukwu.
God. Chukwu is what? God. The Dokita. The doctor. We Wako come together. He Horror means pluck. To pluck something, to pluck a fruit. Horror. War. That is he War. Mon ajụjụ. Polọtọ ijoma ajụjụ. Speak Igbo. Let me hear you. If you can't speak Igbo very well, try. Okay, say it in English. Stop noise. I can't hear. No, it's okay. Yeah, and you did not help people do I big think. and I don't think your Igbos are getting better. no, you're getting Are you sure? yes. Oh, she's not getting better. you're getting better? Yeah. No me. Hmm. I'm the Show me your Igbo. Yeah. Aga kaya aga jiubanenema orebeya kewa yebeno Oh. bisi kendu kena digi ataka aga kaya aga jiubanenema. Oh. Yeah. Why you're following me? I'm not following you. When I say aga kaya aga jiuban and now you start with what? Maybe we should forgot. No. What about number? Ha! I'm the You know? best. You're the best? Yes. You say you Then show me. 1 or 2 about 3 after 4 5 6 7 after 8 after 9 you take it to 10 read. Aha, you're slow. Fifth. We. Ti. Gozo. O. Where. Yeah. Z. How many got it now? Where? No, in Igbo. Otu. Abụọ. Atọ. Ọzọ. Nwe. Uche, gịnị bụ 100 na Igbo? Otu narị. Kwụrụ ọtọ. Stand. Ka nnu onye na-ekwu ngwa kwuo ya ọzọ. Narị. Otu narị. Kwụrụ onwe gị aka. Adaeze, kwụrụ ọtọ. Gịnị bụ 100 na Igbo? 100 bụ otu narị. Ngwa kwuo ya. Otu narị. Ọzọ. Otu narị. Gịnị bụ 200? Onyinye kwụrụ ọtọ. Gịnị bụ 200? Abụọ narị. Kwugharịa ya. Ị wetara ya ma kwugharịa ya ọzọ. Abụọ narị. Mba. Isi abụọ narị. Ịtụgharịrị iru. Kwugharịa ya. Tụgharịa ya. Narị first. Narị abụọ. Kọrọ onwe gị aka. Gịnị bụ 300? 300. Narị ga-ebu ụzọ. Narị first.
Before. Ọtụtụ ọma. Ọtụtụ ọma. Bogene. Good morning. Nke ịtọ. Ọzọ. Nke ịnọ. Mgbede ọma. Mgbede ọma. Ọzọ. Mgbede ọma. Bogene. Good evening. Onyinye, ama m na ụnụ ga na-abịa klaasị a kwa izuụka ọbụla. Do you like it to be coming to class? Yes. Every weekend? Yes. Uche? Yes. Eji m n'aka na ụnụ ga na-abịa ihe ọmụmụ nke Igbo kwa izuụka ọbụla. Ọkwa ị ga-achọ? It's fun. I said, I know you guys will be coming for class every weekend for more Igbo lectures and classes. Class, okay? Is that okay? The more you come, the more you learn, okay? So, our today's Igbo class is very, very interesting, right? Yes. Say hee! So how was the class today? It was fun. Interesting and fun. So would you like to continue with this class, Sonia and Uche? Yes, of course. Are you planning to stop us from joining? No? I love the Igbo class. Okay. If you guys become good in Igbo language, then I'll take you down to Onisha. Okay? Yay! Take us now. Don't wait until then. Yeah, let's go now. You have to learn Igbo first. So be good at Igbo, then we'll go and see Grandpa and Grandma. Okay? Then meanwhile, what have you learned so far in Igbo? Can you speak any Igbo language for me? Speak any Igbo. Let's see what you learned so far in Igbo. Anyị na-amụ asụsụ Igbo. Abụ m onye Igbo, Igbo amaka. Okay guys, that is it for today. Thank you for watching our video and make sure you subscribe to Mba Angel Story. Thank you. Kamesiano. Nice one.